ndị be anyị bịakwanụ ka unu furu odibo ka nna ya ukwu okooko jelo bọyị onye eruwela ọga ya isi o wee si n'izu ezu oshi na arụlụ ana na mpụ dị iche iche na ife o bu n'isi wee bịa na bọyị o wee bụ na ife unu furu o ji n'aka ebe a bụ sniper o wetalụ ka o tinyere ọga na nwunye ya na ụmụ ya ka farie nwụsịsịa maka na gịnị na eze o wee bụ na okooko unu furu ebe a bụ onye jele oshi o zuru ego ọga ya 750,000 naira oge ya wee chọpụta na ezuru ego ya wee kpọọ ya wee jụọ ya o wee kweta na onye zuru ego kedu ebe ego dị onye ka ị nyere ego ife okooko a cheziri bụ ka oge ajụwa ya ebe ego dị ka oke ete ya ule maọbụ ka achụ na ya sọsọ ya ma ife o bu n'obi maọbụ na origokwa na ego na ọ chọghị iwepụta unu mana ụfọdụ ruo na bọyị nọ mgbe akafa ji ebido elu ụlọ befa zụba ụmụnne fa n'ụgwọ akwụkwọ oyifa nwaanyị fe egonyebi ya fonu fe ahụ egonyebi ya bifo zụbi ya n'akwụkwọ chọtarị ụlọ kwụọ ụgwọ ụlọ weluzie ego ọga wee na-ebuga ọnya ka ejidere onye nke anụnwa wee jee gota sniper wee jee wii na ite ofe madanụ siri atịkwa na nke abụọkwo nke izizi ọ na-awe ya na-enwebugokwa mbọtị ọ wụnye nwaanyị mmadụ wee jee ka o kuru nna ife nwa wee na-esi osikwu ya n'imi o siteghị ife ọ na-esi o buru nya bụ ife wufuo o rukwa na ọwụnye gbugokwari ọzọ na ọdụka eriri nke a ga-erife achọpụtadụ ụnụ mana ọdụka onwe na-aya awụnye na ya irie ya onye emerụghị ahụ n'afọ onye ka o ji egotakwa nke mana ka ọ wụnye na mmiri ka ọ wụnyekwa na n'isi ọtụ ya ma ebe o ji ka ọ wụnye aka na abụ wee ghọọ ya otu aka maka na otu mbọsị bụ nke onye oshi otu mbọsị nke onye nwe ụlọ wee na-ajụ ya ajụjụ ọnọrọ ebe a na-akọ oghere unu ya ege ntị ka ọ nọ n'ife ọ kọrọ ọdụnụ ka ya agbabọghị ka ọ nọ ya anabazi nne ya na nna ya o jigo sniper gbusisi afa bifo jebe bọyị ka ọ na nne ya na nna ya ha abara ya mba onwe ife ọjọọ mere aha agwa ya okwu o jezie na nke ọga ya agwa ya o jee gota sniper ka o kpochapụ famili mmadụ mana nne ya na nna ya nọ ndụ ọ ya anabakwa vileji na o nwekwa ife ọzọ fa na-ekwe eje agbabọghị kafa na-ekwe amụ ọrụ kafa na-agba ọkada kafa nwe nke fa na-ekwe eme ọha oluo sorukwa ibi ekolo egbe maọba n'ime ọfịa maọbụ osi na ọ na-apịzi efe ọpịpị chọọ ndị dibịa ọya dị egbutelu anụ ahụ ndị mmadụ na-eletifa ijizie ya otu na ọ na-apị ife ọpịpị na-ebe fati enweta ego ihe amanọ ntọrị mmadụ kafa na-arụ na igbu mmadụ gbukatị anụ ahịa na-eleti ndị dibịa na ndị ụka kafa wee na-eti oke ite okotorigba ọkwọ onwebugo nke ọga ya jidere ewepụtakwarụ n'ihu akwụkwọ na ozuru ego ọga ya wee gonye ọyi ya nwaanyị fonu na-abụ ifukwo fonu abụrụkwa obere fonu and onye bụkwa na ọyi ya nwaanyị bụkwa kashia na-arụrụ ọga ya ọrụ ka o jezuru ego ọga ya wee gonye fonu ọga ya wee jidefa na abatị nke nwaanyị ya chetakwa fonu ọtị na ọ ya achịta na ife nke nwoke megori ya na ya achịtakwa fonu na ofonu ahụ ka o ya eji wee gbara ife nke nwoke merie ọga wee sị na nwa bọyị na ọya anabazinu na o setụrụ ugbu onwe ya na o werigo ego a eji wee setụrụ ya wee nugolu ọyi ya nwaanyị fonu nwekwana ife mmadụ anyị afụ na nwekwari onye nke ọzọ ejidere ọ bụrụ na ọrụgoro mami ya ụlọ amanatị na ọfọrụ nsampalo ka otu isuru nsampalo ka ọ rụrụ mami ya na vileji gotaracharịrị ya ma jenaretọ ọkụ na-enwuri a na-agba ifuelu a na-eleta ego ọ na-ete ndere mmịa nne na nna ya afụkwara ya o ma na ọbọyị ka ọ na-agba fa achọghị iju ya ebee ka isi eweta ego anụnwa wee lụọla anyị ụlọ gbaa fenti fọnichi ya ri ụlọ ebe anyị gota jenaretọ na fọnichi ha ụlọ ọfụma fa wee na-amụ ọkụ fa jụ ọkụ ya oru mgbe a chụnatara ya na bọyị nna ụfọdụ ụmụazị kịta nwekwo nke chọrọ ịbara onwe ya uru ka ọzi ndị na-anọ na bọyị na-akwụrụ ndị ọyifa nwaanyị ụgwọ akwụkwọ na yunivasiti ndị nke agha na-agụta ya agụta adụfe otu ka adụfe ebuo ụmụ mba Afrịka ọ dịghị mma itiri mmadụ sniper oke ka ahụ sniper igoro iji etiri ọga gị na nwunye ya na nni na ụmụ ya na nni ha rie onye ọbụla lakpuo ha ebilite abi ngwanụ ndị be anyị ụnụ ahụ na onye nwata agbatara ka ọ wụrụ mmadụ ya wee wụrụ na o were ego ọga ya 750,000 naira ebe o togoro ya mmadụ ama ha were sniper were lọta ka o tiri ọga ya na nni o tigo ya n'ofe ọwọkụ tikwe ya n'ofe the second one nwunye ọga ya chọpụta na etiri sniper were ofe wụpụ ya ti ya the third one onwe ihe wọkụrụ nna biko ụnụ ahụ na onye ti ya na-egbu mmadụ enweghị ike igbu ya nna maka na onye a dịka slow poison ọ na-akwa ekwusi okwu ike mana ihe ọ na-eme dị otu ihe hụrụ ya ọ dị quiet ọ bụkwa otu a ka obi dị ọ bụ a poisonous human being ọ sị na aha ya wụ Uche soro ibe onye isi Ekene sie
Idato, Imo State. Idato South, Imo State. Uche Soribe or Samuel. Uche Soribe Samuel. Uche Soribe Samuel. Oh,